na ị nụrụ nwaanyị gị na ya na-abụ wee bili, mana this lady gị na ya na-abụ bụ ịtọrọ ọfụma ahụ and ọ mara mma nwaanyị. So enyi gị nwoke, ọ bụrụkwa nne na enyi gị nwoke, nọ onye gị na ya na-abụ na-abụ unu fụ unu ekene, mana unu bi n'ogbe, yọrọ na unu niile na-ekene. Wee luo one day wee bido chụpa nwunye gị, nwunye gị agwarọ gị o, wee na-achụ nwunye gị na-achụ nwunye gị magonu. Nwunye gị jụ maka na nwunye gị bụ decent woman, yọrọ na as of anyị na-akọ ihe a na o wee luo one day wee sị nwunye gị that na ya chọrọ ka o testi anyanwa testi ya ngenwa ka ọ mara onye ọ ga-eso, na ọ bụrụ na ya nyelie ife ọ chọrọ, na ọ bụrụ na di echu ọnya na ya ga-anọbịa ya na then ọ bụkwa na e nyere ife ọ chọrọ, you can go and stay with the husband. Nwunye gị agwarọkwa gị o. O wee luo one day gị na nwunye gị wee see okwu wee na-anya ọnyịnya, nwunye gị wee kwuo destin ịmagola atọ ọfọ ọsọ maka na ya gbara gị nkịtị nọ n'ebe a na ya ma ife ndị friends ndị mmadụ na-achụ ya, ụmụ nwoke na-achụ ya, even enyi gị nwoke si m choose between you ka amala onye ka mma a na-akọ ya eri maka na mma ụma gba nkịtị nọ n'ebe ịmagola atọ ọfọ ọnyịnya unu na-anya na-anya o wee kwuo onye isi a o repeat enyi. Kedu ife ị ga-eme? Ị ga-eje jụọ enyi gị nwoke ka ọ na ịma njụ enyi gị nwoke? Like ị ga-ahapụ ya like that? Ihe a bụ ihe abala na mba o. And n'eziokwu eziokwu ị mara ma nwunye gị omeilie ka ọ fabricate just to get at you na like you don't know. Ị mara ife o ji wee kwuo ihe a. Kedu ife ị ga-eme? Ị na-ajụ ya ọsị gị na ya ekwusigo, mana unu na-abụ kabikwe dịka di na nwunye. Kedu ife ị ga-eme? Ọ ịjụ nwunye gị ka ọ ịjụ enyi gị nwoke ka ọ ịgwa ndị be ha ka ị ga-esi wee handle this situation na ike agwụla ndị be anyị. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.